driver mode. Ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ọrụ ifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị, maka na eziokwu anwa chacha ndị okenye dịka anyị front and back, ndị oche dị anyị front and back. Front asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka agakwa. Ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ na soshal midia, afa mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite na Anambra steeti, n'afa njiwechi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi nụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkasị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ all you need to know about Ogbonuke. Ama ndị nwere ike ịnụgo that word before. Ogbonuke. Ịnụgodo Ogbonuke, ịnụgo uke. Yes. Uke bụ ihe ọdachi, ihe ndaba, onye ma bụ uke. Misfortune na ọ bụrụ ndị ọcha, ndị oyibo. Mana ka anyị gaba n'iru, ihe ọkwa dị mkpa ọzọ ị ga-enweta bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa bụ na nke mbụ bụ na ọ bụrụ na ị na-esonyere anyị na aja ọnwa Nọvemba, ma ọ bụ na isonyebere, ma ọ bụ na ị ka chọrọ isonye, ihe ị kwesịrị ịmaka nchọrọ ịkọwalụ gị. Ndị na-esonye bụ na aja ọnwa kwa ọnwa anyị na-achụ, nke a na-achụ n'igwe, amarụgo ka esi eme ya. Mana gị bụ onye ọfụ, gee ntị ma gee ntị nke ọma. Ịchọ isonye na aja, forward ya 3 prayer request. Email donation token to the account number. Ịchatije m na WhatsApp, agwa gị other details I need for you in order to book you. Etu anyị si eme ihe bụ na 3 prayer request gị ka anyị ga-edebe n'ọta na-achụ aja, na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ọbụla ganye n'ọnwa Nọvemba. Esigo na aja mbuli elu abụli ọtụtụ ndị mmadụ elu, mana anyị anaghị eshow testimony
na social media maka ọdụrụ necessary, ọ bụrụ ihe anyị maka ya bịa. Mana I can tell you ike dị na aja a na-achụ n'igwe. Na bụ etu anyị si achụnya bụ aja bụ ndị mmadụ present their prayer request, anyị ga na-achụnya bụ aja na-aga ụfọdụ isi ha ụbọchị nchịkọta ya anyị ga-eje na mmiri chụọ aja, chụọ ọnụ ndị mmiri aja n'aha mmadụ niile, gbaratazie n'ụlọ chụọ aja na temple to entities of powers nọ na temple, achụcha ya egbu emesara ka I can tell you ike dị na aja. Na nke a bụ ofu nke abụọ, ọ bụrụ na ị na-anụ ọnụ m site n'eziokwu TV and nkụzi ị na-anụ taa ị chọrọ ịnụkwu ya ọzọ ma ọ bụ ka ishigharị ya mmadụ, jee na Ugochi tubelu Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite na YouTube. Ị ga-anụ afụ nkụzi a, ị ga-awa ọchịkwa ya, ị ga-afụkwa nkụzi ndị ọzọ anyị na-akụzi n'ọdịnala kwa ụbọchị over the years. Anyị nwere over 1000 lectures there. Then nke ọzọ, ọ bụrụkwanụ na ị na-watch site n'eziokwu TV na o nwere Nollywood movie ọ bụla ịwọchị na chanel a ị chọrọ ịwọchị ọzọ ma nọ English movie, jee na Ugochi tubelu movie productions na YouTube. Ọ bụrụ na Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies. Ọ bụrụ na ebe ahụ subscribe share kwazie ka ị wee na-enweta update mgbe ọ bụla anyị post new movies. Yes, nke a bụ ihe kwesịrị ịma. Nke ọzọ si nchọ ka nkọwala gị ka o doo oge anya bụ na ị na-awa ọchị ya na-agwa ndị mmadụ gbasara chanel anyị, na-agwa ndị mmadụ maka eziokwu TV, na-eshi akwazi ya. Mgbe ị na-eme nke ka Chukwu oke gozie gị ise. Den ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi m ji wee bịa taata bụ eye opener, ọmaeto ogologo nnukwu, mana ige ntị ị ga-amụta ihe niile. Maka na ihe anyị ji wepụta oge ka anyị were oge anyị ji akọwara ndị mmadụ ọdịnala Igbo bụ o kwere anyị ọcha na ọtụtụ ndị mmadụ na-enye ọdịnala aja afa maka n'ihi na ha aghọtara. Maka na onye amada ebe si na ozu uwe ojii bụ usoro nkwụ wee na-abụ ebe sọrọ osi. Ndị ụka anyarị, ndị ụka ọcha, mgbe ha bịara ha ji many format wee bịa, especially catch them young. Ha ji system, ha ji rock rosary, ha ji catechism classes, ha ji Sunday school. So n'ụzọ dị etu a wee embed their teaching from ụmụaka to seal it all. Ha bụkwaziri pattern na education system. Maka na ịbata ana ka ị mara ka esi agụ, ka esi ede, ka eti irusi ya nke ebe ị ga-anụ maka okpere ha. So n'ụzọ dị etu a wee rie ndị be anyị. Agwara m ụnụ na ọha nwa bụ ndị ji fọmatị wee ghasaa ọdịnala Igbo, maka n'ihi na ọdịnala Igbo sistem mgbe gburugburu adịghị ede adọkụmentrị ya. Anyị na-pass information from mouth to mouth. So o melụ ndị mmadụ enwere ike mgbe ọbụla ha bịazi taught some of their fathers from continuing from where their fathers stop. It's just a matter of time ha conquer ọdịnala. Mana ihe anyị chọrọ ka anyị kọwara nkịta ka ị marụ nke bụ eziokwu dere aka dịzi gị mma ifie n'isi. Ebere from mesrom na ndị na-afọ ọsụ mmadụ na iwu nọ nka no. Mana ihe m chọrọ ịkọwara gị bụ ka ị malụ ihe ndị Igbo ji emie wee kọwakwaziere gị n'ọdịnala na ife na-esi na nke onye akarịa. Na ọdịnala bụ ụzọ ndụ, na ọdịnala abụrụ ife ahụ agwara gị nkọta ahụ akọtọrọ wee demonize ọdịnala ka ọ bụ, kama na onye chọzikwara ime mpụ na ọtọ na hide ya under the umbrella ọdịnala na-emere onwe. Maka na ọdịnala Igbo does not support evil. Yes, so onwe onye na-egbu ndị mmadụ na ụmụnna ụnụ na-agwọ ọgwụ na-etara ndị mmadụ enye ule, hide ya under the umbrella of ọdịnala. My brother, ọ bụrụ ọdịnala sendịrị onye a na-egosi wickedness o nwere from mbido ụwa ya. Ghọtara ya? Ọ bụrụ ọdịnala dị nsọ na-akụwara ndị mmadụ ka ị na-asọ nsọ ana onye a bụrụ iwe onye ọdịnala. Den ihe m chọrọ ịkọwara taata bụ Ogbonuke. Gịnị bụ Ogbonuke? Ogbonuke bụ na ndị Igbo kwenyere na mgbe mmadụ bịara ụwa enwere spiritual forces so onye anwa. Enwere ndị otu ya, nwere ndị iyi ụwa ya, nwere ndị ọgbụ ya. Agwakwara gị na earthly ihe na-afụ governance and some of the system ị na-afụ on earth nwere
who prototype of what is happening in the spiritual realm. In the spiritual realm, anyị niile nọ n'ụwa nwere ndị otu, nwee our forces, nwee friends, ịgbara etu esi enwekwa n'ụwa, nwee associates, ịnọsị na club, ịnọ n'otu dị iche iche, etu a ka ọ dị na mmụọ. I can tell you some of these systems in our on earth here, prototype of ihe na-eme na mmụọ ka ndị mmadụ wetara on earth. So na mmụọ ị nwere ndị otu gị, ị nwere ndị ọ na-adabara gị na ha, nwere ndị gị na ha nwere harmony. Mgbe na-akọwalụ ọhụụ ihe niile a bụ because na ịghọtara n'ụwa bụ a continuous one. O nwere ụfọdụ ihe ọ ga-abụ inyo anya ọfụma n'ọdịnala, ịghọta ajụ onwe why. O nwere onye ị nwere ike ịfụ gịnị ya bụrụ the same mama, gịnị ya bụrụ the same papa, mana ịfụrụ ya nwee personal likeness n'ebe onye ahụ. O nwere ike ịbụ nwoke, o nwere ike ịbụ nwaanyị. That is gịnị ya na-enwe rapport. Ihe niile ị na-eche na onwe gị kere ihe ị ga-eme ka onwe aṅụrị, kere ihe ị ga-eme ka ọ dị oke. Yanwa na onwe na saịdị nke ọ na-echekwa kere ihe ọ ga-eme ka ị nwee aṅụrị, kere ihe ọ ga-eme ka ị dị oke. Na ịrụ na ụfụrụ onwụrụ na ya naturally without selfish interest. Ana m achịkwarụ na enwere so many things na-ebute nke a. Onye dị etu a nwere ike ọ bụrụ na previous earth life gị na o nwere ihe gị na ya nwekọrọ. O nwere ike onwe ihe gị na ya nwekọrọ unu ji wee establish that natural love and attraction. O nwere ike ọ bụrụ na ugbu friends. O nwere so many things na-akọsị ya. Mana ịpụta gị na onye a fat obi gị na ya na-agbakọ. Mana ọ bụrụ ya ka chọrọ ịkọwata ihe chọrọ ịkọwara tata ka ịkpata na enwere ndị bụ ndị ọgbọ gị. O nwere ike ọ bụrụ onye gị na ya nweburu our friends in the previous earth life. So etu a ka esi nwekwa ụmụ mmụọ ụgwa ndị ọgbọ gị. Ndị ọgbọ gị a na mmụọ nwere ike ọ bụrụ ndị gị na ha ji wee bịa ụwa ofu oge. Ya mates nwere ike ọ bụrụ ndị gị na ha bịara ụwa ofu oge. Ụfọdụ n'ime ha asụchago afịa, arụcha ife ha ji maka ya wee bịa na chi ya. Ya na enwekwala nsọ spirit gị wụ na gị na ha abịago rụcha ọrụ, ugwu na ha bụ ndị ọgbọ, mana ha anachigago wee nachigaje na mmụọ kịta, mana they still have that link and bonding with you. Ndị a bụ ndị ọgbọ gị na mmụọ. Now, and they understand the mission why you are here on earth. Maka na ọ na-akpa gị akpa ihe onye nke a etu esi awata n'ụwa taa a na-eshi awọ asị ngwa ndị a mee nka ụnụ ndị ọbụ. Ọ bụrụ na age grade, mgbe a na-eme age grade, ama m na na-emezikwa na side bọọlụ, mana age grade ya wee ke ndị ọgbọ a wee ka a na-aga alụ ụzọ ma ọ na-aga eme nka a eme nka asị oke ụfọdụ ndị a bịanụ mee nka, ndị a meenụ nka, ndị a meenụ nka. Ndị ọbụla ma ihe ekere ụnụ. So uru nwetara ya bụ na ụnụ amarugo ihe ndị ọgbọ ụnụ kenyere ka ha mee. So ndị ọgbọ gị gbakwa ihe ekenyere gị ka ime. So mgbe ụfọdụ o nwere ike mgbe ị nọzi n'ụwa, o nwere ike ụfọdụ ndị ọgbọ gị ndị na-achịgagoro n'ogo na mmụọ ma ọ bụ ya spiritual associate, ndị gị na ha nwere ka ekwuo, ndị gị na ha kwukọrọ some many things in common in the spiritual realm. Now ọ bụrụ na ha ma na gị nwa na onwe ha bụ onye ọgbọ ha, mana ị nọ n'ụwa, o nwere ike mgbe ị na-eme isi track, o nwere ike mgbe ị na-eme isi track, they will like to do one or two in order to bring you back. Ma na ị na-agaghị ụzọ na ọ bụrụ ihe a, you are no longer playing according to track, lay down track for you to be successful here on earth. So gịnị ka m na-achịkọwa? Ihe m na-achịkọwala gị bụ na ndị Ogbonuke abụrụ evil energy, ha abụrụ negative vibrations. Akọwala nga onye kpatara na temple etu anyị si arụ ọrụ, anyị anaghị eke ndị Ogbonuke eke. Yes, ihe kpatara ya bụ na anyị ghọtalụ how things work, na ndị ọgbọ gị na-ewetara gị uke abụrụ for bad, na ife ha na-alụ bụ ime kishọ niile aga according to the track, according to rules, according to ihe iji wee nọrọ n'ụwa, ihe eji wee send gị n'ụwa. So maka ihe anyị anaghị eke ha eke maka na ha abụrụ negative vibrations. Ndị anyị na-eke eke bụ ndị amoosu na ndị akara oghere. Ndị amoosu bụ ndị na-eweta ihe ọjọọ dị iche iche. Their own is to pull him down syndrome. Then ndị akara oghere bụ ndị nwere ife ha kụtara n'ụwa.
ha wee ṅụọ iyi na ebe ọ bụ na ha awụ akara ogeri mmụọ akara ogeri mmadụ agbaghị na-enwe akara ogeri mmụọ nwa akara ogeri mmadụ ndị nke a ọrụ ha bụ to destabilize nwụrụ nke ha mere nwere isi. So they now swore since they have not achieved anything on earth that nobody will achieve anything. So ha bụ ndị mpịasa, ha bụ negative vibrations. So onye akpatara n'ala Igbo nwere ike ịfụ ka mmadụ na-emekasị ofu ihe asị akara ogeri mmadụ ahụ. That is onye nwere isi na ndụ. So etu a ka ọ dị na mmụọ. So ịnụ ha na-akara ogeri mana nọ ndị enwere isi weda ma ọ bụ nke mmadụ ma ọ bụ nke mmụọ. So ndị a niile bụ ndị anyị na-eke eke maka na ha bụ negativity. Mana ndị ọgbọ na-eweta uke abụrụ negative vibrations. Ka m gwa gị ihe na-eme. Ihe na-eme n'ụbụ na ya ndị ọgbọ ga-anwa understand perfectly why we are here on earth. And ha ma ya mission iji bịa. And whenever you achieve your mission correctly, they feel happy because you are making them proud. You are the one that is like holding the flag of your mates in the world of the living. So your departed mates will be very happy if you are successful. In other words, you are holding their flag very high and they are making them proud. So whenever you are going wrong, they are about to correct you. Ha nwere ike iwetara gị ihe obere mpịawa azụ in order to draw you back or in order to caution you. So that thing they are bringing to you is not as of hatred. However, ọ ihe ya akpọghị okwu mana ọ bụrụ ihe emerụ site na akpọmasị gị mana ọ ka ọ dịrị gị mma mana maka ihi na ị ka nọ n'anụ arụ ịdị afụ ihe na-emeghị the great beyond. Ịdị afụ beyond your nose. Fọkụ nwaanyị na-afụta ya na ha na-ebutere gị nsị nye ntị. Ọ na ọ dị etu a nne na nna ndị Igbo na-atụ isi na ihe okenye nọ ana wee fụ ọsọ gị bụrụ nwata rigo iroko tree mafia. So o nwere mgbe nwatakịrị ya achọ ka o misbehave, nne na nna ya were ken ha gwagide onye anwa na ntị ka ọ bụ na ọ nụrụ ya were obere mgbaja ịtarị pịatụ nwatakịrị anwa. Ihe a na-eme ya bụrụ na ha kpọrọ nwa a asị kama na ihe ọ ga-abụ eme nwa ahụ ka o wee nwee ike wee nụ eneghị anya na a na-enyebie saịn mana o mere ya. So mgbe anwa nne na nna gị apịara gị ihe in order to correct you does not mean na ha heretere gị and ị kwesịrị ka ịkpọ nne na nna gị asị maka na ha bịara ọrụ tụọ ka ọ dịrị gị mma for future. Etu anwa ka ọ dị ndị ọgbọ gị na-ewetara gị uke. Ha nwere ike fụ na ị na-agaghị ụzọ in order to call you back. Ewee mee ka ụkwụ kpọbie gị nke a maọbụ nke ọzọ maọbụ mee ka ihe anwa ụzọ ahụ ị na-achọ ka ije ama enyere gị aka na ndụ ewetara gị nsogbu asị gị na ndị uke nọ n'ụzọ gị. Yes, ọ maka na ha lụtara gị mgbe a chọọ ka ha mebiere gị ihe maka na ha ma na ịdị anụ ihe maọbụ na ịdị play according to the rules. Ka mmadụ o nwere ike nwe onwe ike ọ bụrụ ndị ọgbọ gị mana ha abịago n'anya n'isoro gị ajọ ụkpa. Edeghị anya lesi nwa agbọghọbịa megiderunu na ọ chọrọ ịdịka ibe mana ọ chọzi ịdịka ibe a mana ọ banye n'ụkpọ ọjọọ ewee duhie ya ụzọ. Edeghị anya wee banye n'ime rọs banye na rosgel mana ọhịa abụrụ original plan Chukwu okike ji wee kee n'ụwa. Ọ bụrụ original plan eji wee hapụ ya ka ọ nọrọ na ndị dị ndụ mana maka ihi na ọ na-achọ shortcut. Agwago m ndị mmadụ na ọ bụrụ na ndị mmadụ ghọtara how things work esi na ka ime exactly ka onye a esikwana sị kpọọ gị isi akpọrọ arabat isi gị na arabat abụrụ ofu. O nwere ike ọ bụrụ na nwata nwaanyị ịfụ nwata nwaanyị nwere ezigbo akara chi ya ederie na favor ga-esu ya na ọ ga-apụta ihe na ọ ga-enwekwa ihe akwakwa ihe enwe na favor ga-esu ya. Onye a nwere ọmarịcha destiny dị etu a nwere ike ọ sị ka ya jee virus gel
ọ virus gị la mana ọdụ ụtọ n'onwe gị ezigbo akara aka Chukwu edegie na ihe ọma ga-emeri ya na favor ga-esi ya na ọ ga-agba moto. O nwere ike onye join onye ajọ mmadụ egorie moto. O nwere ike tata rọnsụ ahụ o jere ime efu egorie moto na-egorie moto anwa onye nọ n'akụkụ nwere ike na-eche n'ọkwa n'ọdịgo merọs n'egogo narịa moto na nwa mma na-arụọrarị ụlọ gorie moto. Sista isi na-asị kpọọ gị isi agbụrụ arụbat maka na isi gị na arụbat abụrụ ofu. That particular lady na-afụ nwere ike ịgbawa afa destiny ya mara ihe dị n'ụzọ ya. O nwere ike ọ bụrụ na onye nwere nnukwute destiny ya bụ ọ bụrụ na o kuruo down na destiny ya na Chukwu okike ga-enye ya na destiny ya will attract a rich husband ga-egorie datu moto obiri na nnukwu ụlọ bụkwa nke ya legitimately. Mana n'ụtọ na ọ dị ọsịsọ o jee banye ndị rọs ọ banyezie ndị rọs anwa n'ụtọ na destiny ya abụrụgo na ọ ga-agba moto na destiny ya abụrụgo na ọ ga-ebi na nnukwu ụlọ. O nwere ike onye ọ ga-acha ma bụrụkwa big man ga-enwe ike ọ bụrụ sọ na big man ga-enwe ike imerie ihe ọma. Mana nke na-etu ahụ na egozierie moto anwa rụọ ọrụ ya ugo ya ụlọ anwa ya etinye ya keki ka ha bitere m. Enwere ike o meziere ya etu a ịnwa nọ n'akụkụ na Mirabel na nwoke egogharịa moto rụọ ọrụ ya ụlọ na Abuja dị afọ ịchọ ije John Rons kpọọ gị isi agbara Arabat isi gị na Arabat owofu ịmụrụ na onye a bụrụ o nweburu great destiny of those riches ịbịa n'ụzọ ya ịmabụrụ nya ka o ji wee jee mụọ onye merie because he how to fulfill the destiny. Gị nwere onwe gị nwere ike ijesi gị ije virus ịkịa mma ịkịa nwe figo ka ya reflected mana yet ọga anti ndị na-aja amụwụ ama enyere that ten. Even ije amụgoro rich man ije amụgoro senator ma ọ minista ya egoro that ten anwa obi ya ekwe emerere ya because it's not your destiny. If you like mee nta mee imo ọsọ put your destiny on the line n'ogini na-emeta ya mma bedroom wise then yet amegoro maka ọdụrọ na destiny. Etu a ka ọ dịkwa ndị echi ka ije ezigbo ori na onye a na-ezu na ndị a na-ezu ị na-akpụghị isi agbara abat gịnị ọwa ofu. Ị nwere ike onye a je zuo na afri bọsị ahụ iyi eju na adabụdịkọ na ndị amị na ọpụreshọn kpochapụ egbuo ha enwụrụ. So ọ bụrụ emere ọgụ n'iyi akaụntụ milions emere ọgụ n'iyi enwe ụdị ego anyị na-achọ by the afọ inwe iyi ibe anyị na inwe ọdachi. So maka na ọ ya trak gị nwere ike mgbọsị ahụ ya sị ka ije zuo ori ya nwa even ihe gị na-eso ga-akpọpụta ndị polisi kpọpụta ndị sekuriti egbuo onye nwụrụ inwe ọdachi maka na ihe ị na-eme nọ na lane akara aka gị ji ebe ụwa. Ị nwere ike ịfụ nke nwaanyị anwa jeresi ka oje virus iru ebe anwa ọ bụrụ na destiny gị na ị ga-agba Venza ọ nọọ na destiny gị na ị ga-agba latest car ma SUV ọ nọọ na destiny na-ihe ebi na duplex ijesi ka ibe gị na-eme iru ebe anwa ịdanye n'aka ndị nọ na fast lane ewere ha gị tụrụ ụtụ ịbanye n'aka ndị fast lane iru ebe ahụ ibute ofu ọya ya bụ agwọta ihe ha nọ na-ebe akwa ịghọtara ya maka isi ka ije mee ihe onye a mere mana elofuzie na chi abụ otu. O nwere ihe gị na mmụọ gị na ha so ndị otu gị kpara mfe bịawa n'ụwa and once ị nọ na the wrong track you never succeed. Go to me anywhere. So that is the thing. So mgbe ụfọdụ etu ahụ mgbe anyị baziri pụọ na track ga nwere ike bụrụ ezigbota mmadụ ekwesịrị isi na gị wee gosi ezinụlọ gị ije bibe ajọ ndụ. Ha nwere ike ịtụwa ya ha nwere ike ibutere gị ofu uke ha nwere ike iwetara gị ofu ihe mkpọbi ụkwụ maọbụ nke ọzọ as a punishment maọbụ as ịdọ aka na ntị o dipendịrị. O nwere ike ọ bụrụ nke ịdọ aka na ntị ka i wee chigharịa ma chigharịkwa. So mgbe ahụ nwere ike mgbe anwazi na-asị na nka na-eme mana uke ka ewetara gị mana ndị uke anwa bụ ka ewedọchigị azụ. Enwere uke ga-abịara gị ọ bụrụ na maka ihiri imere ihe ị kwesịrị ime ma ọ bụ niile ga-arụ ndị otu anya. Enwekwara uke nwere ike ịbịa maka na ndị otu niile ghara ha anya
and ebe ọ niile ghara ha anya, then ha na-atụ anya na ị kwesịrị ịnọ na ya trak ka ị wee nwee ike na-elotakwa ha bụ ndị otu, mana wee abanye nọ na trak anwa ha nwekwara ike iwetara gị nseke, ha nwere ike iwetara ihe mpịawa azụ. So ụdị ọnọdụ dị etu akwa ihe ị nidiri ime ewu ịchụpụrụ ha aja, mee ha ka obi ha jụrụ, na-elotakwa ndị ọ bụ gị na maka na ọha nwa bụ ya backbone spiritual wise. Ka mmakwara ofu atụ ihe bụ ndị Ogbonuke anyị na-afụ. Ihe njiwachi ịkọwara achọ nka nke nche ya negative picture ị nwere agbatụ ndị Ogbonuke ya ka m chọrọ ichenji, maka na ị nwere ihe because na ị ghọtara how things work. Ka mmadụ one n'ime ụnụ na-ene m anya taa, ọtụtụ n'ime ụnụ ka kpọrọ ndị road safety asị. Yes, ndị road safety nọ ka ndị ọgbọ gị na-ewetara uke. Ndị road safety, the original concept of road safety bụ their mission is to ka ha dị sure na onye ọbụla nọ na lane ya, n'iwe road user na ị na-apply the road according to the rules. Nwa mmụọ emewu na nwa mmadụ, nwa mmadụ emewu na nwa mmụọ. Ọnya ọrụ. So mgbe ha nọzi na that their rule awa ka ha mee nya bụ ife, gịnị mere? Ha nwere ike afọ ụka ị dara iwu, that iwu ahụ asị gị debe maka ọdịmma gị, mana n'ime isigo you have lost it, you lose go track, and ha mana if you continue like this you are endangering your life and you are endangering the life of others. Therefore, ha nwere ike ịpụ otu gị in order to incapacitate you spiritually. Ndị ọgbọ gị nwere ike iwetara gị ihe mgbu, ihe ọdachi, ihe uke, nwere ike ime uke ị ghara ịkọntinu na that fast lane ị nọ. Ya etu a ka ọ dịkwu ndị road safety. Achọrọ m ihe echiche ọka mmarụ ga-atụ bụ na ndị ma nkụzi mana nnara ka ihe ọmụmatụ, ihe nji ama atụ bụ ichefu ihe m kwuru atụ mma. Ndị road safety ka ihe a na-eme mgbe ọbụla afọ na-edaga iwu a, and iwu a asị gị debe, example, fasten your seat belt, is for your own good. I remember the first time we were fatal accident, all that seat belt we used of them because the motor on my car to assaulted 3 times. Don't worry, motor 2 were in. But that seat belt, because without that seat belt, that put me immediately. Oh, yeah, but I want me to see my babu motor even for a born without a seat belt. So you're not going to a road safety now, about the money. So you two are can do more and they will tell you to see a wall or have a medication in a me here, let him make what I know. So it's I want to know something about that. But road safety for Sirigi need be to go from that rule and yellow. Yes, you will be go where Palagu, but Caro so. King and cause news and knows. Now, you home as a once you deviate, they penalize you. And once you deviate, adaging how we pull one guru. To our God within the Annikumaki. Ogbonuke. So, more than I happen, he was a happy see, Bobarika Aju, they penalize you. And have penalize Yagi, I suspend the Yagi, Tiagon or the Him. To under safety, you see, all on the heart, that you then found their way. Yes, then a book, Gogi, you get a bank, your own week was able. If you present evidence, a clear Nepal passport, you got driver license. To our court and so more than door boggy find the duty. Now, Netherland come over, I gave better in second. Until they be a who each, a week. Why each way be you penalize ya who work was the water he had. The water he had who be spiritually because those things young way enough, then he had Jawa. Abro for Joseph Grave. Yes, even if it for Nunzudia, money for a guy or the Helena will go represent the number. Example, a guy or thereby we gauge well who beat the number. Then no worry and also ya the gas in the appeasement. So he gave me in honor a chupron de obo to prohat.
chụpụrụ aja. Enwekwara so many things eji ewetara mmadụ nke eneghị anya. O nwere ike in your previous earth life ị nwere ike ịdecidere ka m bịa n'ụwa ka m nụọ di mụọ m ụmụ na abụ na ịtọ ka nnachighị azụ, mana ị nwere ike bezie n'ụwa onye gị na ya bi abụrụ onye fụrụ n'anya ịnachighazi azụ ada agụsị gị. So ndị ọgbọghọ ahụ nwere ike bịa na-ewetara gị sign that nọbọs gị ihe abalị, then ọgụ maka ọ dịziere ị na-achụrụ ha aja from time to time ka hapụ gị ka enyekwa more time nye more grace ka mmadụ ka ịghọtakwa nke a. Ọ nwere ndị ọgwụ na kịta na-eji ịnụrụ nwaanyị nwa ezinụlọ na-ese n'ibi Imo steeti n'ibi Owerri, wee bụrụ na o nwere enyi nwoke kpọrọ wee sị gị bịa Lagos ka ị mara na o nwere ka a ga-esi wee full of help to you, wee gwa ezinụlọ gị niile ejekwa Lagos, wee jebe Lagos ruo Lagos. Uche gị bụ ije Fraịde Sọnde nata, wee gwa ha ihe aka ịgwakwara ha na ije Fraịde Sọnde ya coming back, wee ruo ebe anwa nwezi opportunity dị na pachọ enyi nwoke presentịrị gị, ịma na ọnọdụ a dịrị gị mma anọ the best ịma gị enye gị aṅụrị. Then ezinụlọ ga-akpọkwa gị na orukwu ụbọchị Sọnde anwa ị kwesịrị ịnata na afọ ozi gị, wee sị ya sọrị na o nweziri ka ihe ọma na-adị n'ụzọ. Ife ị ga na-eme ka ha ghara ịwọrị mọchị bụ ịnọ ọnọ ekwu ego sendịara ha, ịnọ ọnọ inye ha isendịara ha ihe ọnụ na-eri, ịnọ ọnọ isendịara ihe ọnụ na-eri. I can tell you na ya bụ Lagos ahụ ijere isi ha ka ị ya je Fraịde bata Sọnde, ị nwere ike ịnọ ebe a n'ọnwa ihe ịnọ esira nwa ihe ataka nna amara gị. Etu a ka ọ dị na mmụọ. So ụfọdụ ndị yi ụwa, o nwere ọtụtụ ndị n'ime ụlọ ndị mmadụ bụ ndị wụ na ha bịara ụwa but original plan ha deviate to go from it. Ụfọdụ ụkwado na ha bịaziri ife ihe ụwa tụgba ha ụtọ ma so many things ha na-enjoy, they are no longer willing to play along that to their original plan or go according to that original plan. Ihe ị ga na-eme ewu ị na-achụ aja, mmụọ ị na-achụpụ ha aja, mmụọ a na-enye gị more opportunity. Yes, so etu a ka ihe ụwa si wee dị. O nwere ihe ọ ya abụọ gwụrụ na o nwere organization ị nọ na ya, ị na-eme ọfụma na-eweta returns, a ga-enye gị more time because that returns anyị na-eweta awụ homage ka ị na-epe. So whichever way you look at it, ihe na-achịkọwara otu dị nchọ ka ịghọta bụ na ndị Ogbonuke abụrụ negative vibrations. Ihe ga na-eme ewu mgbe ọbụla ha pụtara n'ụzọ gị, ha na-ana gị ihe, chụpụrụ ha aja. Mgbe ọbụla ha nọkwara gị ihe, chụpụrụ ha aja. Maka na mgbe ụfọdụ bụ na o nwere ike ọnwụ because of na ịdị emesara aka sometimes ha ya bịa rutara gị na ị kwesịkwara ịchụpụ aja, mana na ị na-achụpụ aja that sign aha nyere gị iwu ka ije mee ihe ị kwesịrị ime, maka na enwere ndị aja ị kwesịrị ịchụpụ. So ndị Ogbonuke ihe eji emeta ha bụ ịchụpụ aja from time to time, no matter how small, na-achụpụ aja from time to time. Believe in me, ha amaghị asara gị ihe. Yes, so mgbe ọbụla ị nọ n'ime meditation gị, na-erotakwa ya spiritual forces, ya spiritual mates, ndị niile ahụ ya backbone. Yes, so ka m kwụsị ebe a. Ihe m na-achịkọwala gị bụ na ndị ọgbọ gị na-eweta uke bụ abụrụ negative vibrations, na ndị a bụ ndị gị na ha nwere to what to do and what to do and what to say in the spiritual realm. So from time to time, chụpụrụ ha aja, maka na ị na-achụpụrụ ha aja na ihe esi na nke onye akara, ị na-achụpụrụ ha aja, ha ga na-aba aka gị na-eme bishọp na ịdị anọ n'ihe mgbu, and nke ọdọ ị na-achụpụrụ ha aja, ọ ga-enye aka na-akwụ ụgwọ ọbụla ị kwesịrị ịkwụ na mmụọ ma ị nedere ya anya, maka na ihe mgbe ụfọdụ ha ji eweta ya bụ ihe ọ bụrụ na ha tụọ anya n'aka gị na ị kwesịrị iweta ihe na-eto achụpụ aja. Ọ bụrụ na echụpụtara aja ha nwa akwado maka ịgbawa ụgwọ dị na ya. Ọ bụrụzie na ịgbara afa ọgwa na ihe achụpụ aja ndị Ogbonuke, ka anya bụ nke anwa dị n'ụzọ, ka anya nwa mpịawa azụ ha dị n'ụzọ, ọcha n'ụzọ. Inwe ajụjụ na nkụzi a, sendịalụ meseji na WhatsApp, maọbụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, sendịalụ meseji na WhatsApp
nọmba ị ga-eji wee nweta anyị ma ọkwa ndị chọrọ iso na aja anyị na-achụ kwa ọnwa ofu nọmba ka ga-eji nweta anyị ise ndị meseji aga eme respond mana ịkpa akwụ ọ bụrụ na m dị busy my PA will pick it 0813 8243 871. I repeat 0813 8243 871. Na-achịkwa okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa ndị friends of the temple na ndị children of the temple ya nakwazi ndị sonyere anyị na aja ọnwa Nọvemba. Na-achịkwa okike nke pụrụ ime ihe niile asị m na ọ maka ya emere ụnụ asị m na akaka ya mụ na jijiji anya mụ ụnụ asị m na unu ejere obodo ụnụ ya na n'obodo ifeọma meela ụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie. ndị enyi m metara onwe m ọ bụrụ na ị chọrọ isendịrị meseji na personal WhatsApp message only send ya meseji na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ya gazie ka ọ dịkwa n'oge awa nke eziokwu.